Atom that touch. If you are not ready for this interview, give back to them. Yeah. Okay. Okay, man, how will I remember on social media? Yes, sir. Okay, very interview, Bishop. Atom that touch from you. If you are not ready, you get out of this place. Okay. Okay, sir. Indonesia. Ebe in Indonesia. Bali. Ebe na Bande. Canggu. Ure phone and when I like piloto ke la maso. Listen, maybe I'm gonna take Koshimeze may put Togi here. Hey, in area second cell. Huh? No, sir. Now look when you have a problem today. I told that thought from you. Bishop. Ure phone now the when I like la maso. Ure phone and got the when I like la so for ma. You put sweat down. I'm rang. Ebu mevu na Bishop. Telero sana. Tira zo kroka. Ebela na. Ebela kanuku. Wapaka hebere nuku. Wapaka hebere. Atom that touch I will bring you down. Wapaka hebere nuku. Lotoshi yicha fleet ana banemolo. Morgan fleet. Let me see yicha fleet mosquito. Ana beg bog. Ana just say Bruno anaba banemolo. Tonazo. Akoko. Look at. Ganine na wasra. Look from Arage to Ike table. Go wala baraka ye size 2 ejeri. Go wala baraka ye table bench. Go wala bench from all begin to okwo bench. Wepaka nu kugi. How could the brush manager says odla like this? And your brother Paganaho? Yes. Yes. Obranogenaho. Obaradimnaho. Okay, my cell like vitamin A nana. My cell like vitamin A no nana. Gaby and Gabiata Kushire Bishop, Ebu mebu now. Ebu mebu. Atenga. Branga Bianerem Biata Kushire measure. Hey, man, the people gave and got you. Ewe ni Bishop. Azumangala. Belano. I got waiting in a lamona. Give me work castle. Give me work as Aza Mmiri. Azumangala. You read jacket to Uyaparaho. Abaga kanike na ge were ahụ nyo ka sacha na room ọwụla edewere. Otu okwu gị nọ yiri okwu ndị human right. Look at. N'oge okwu gara aga bụrụ okwu ndị human right activist. Lee n'okwu gị bara nga bịa webe. Eish, ya gbatịpụ otu okwu ahụ. Gbatịpụ ya. Akụkọ. Heu. Chileke nna kewo enidre no agiri go every bandage biama igbaji ha na no ekegi aka no ekegi okwu ngowlo shi gbakọt ọkpam onye ọwụla atọ iri gị kwesịrị ọ na-abịa ya azụ bandage zụrụ ya nga abụọ ma atọ bịama n'ụlọ gị ma ọ ngowlo na meet bịa were phone gị Okwa na kiji gawa obodo ino na ka gbara flight. Oh, flight kamba. Ida fole. 23. There is need to be a mega interview. Let me need to choke a mega interview. Na achọ enyi nwoke na.
Okay, you work at Choga. Huh? Yes, sir. Or would you get Nacho? Maybe from there, America or Ogalum or Manlum. Network got Marco. Get it me iji bieba. Or would you get your beer for interview? When you work it. Oh, would my age, I live on New Dinner. You when I hear my wine age, I wouldn't eat. Oh, before. Where are you now? Oh, before. Came in any where. Sometimes, I thought you were so use here. Came in any question where. They addicted to the thing, so just woof here. Oh, come again, ball again, they use here. Yes, so the Roma. Okay. Nana hineku. Any Nwanyi is come woof here. No, the Roma. Use here too much, so. O mezege who work here, they can work and when you would na. Yeah. Okay, Chineke gozegi na enwe nwere imetara mata ihe dete na ekoso gara gị wee lufuo ya na enyi gị nwaanyị Chineke ga-agọzi ya no. Okay, sir. Ugbu a na ọwa aka ka iyuzu gazi. Yes, sir. Achọm that touch from you. Achọm that touch from you. I'm not joking here with you. Listen to me. You made it serious. You get out of this place. Made it serious. You get out of this place. Even Bishop, even. Ọwa aka ka iyuzu gazi ugbu a. Yes, use aka now. Ela aka iyuzu ga ọwa aka ịkpa ka ọwa aka nri. Okay, ba. Ị na-ewere aka ịkpa na-eme ya gị na onye na-anọ gị na-eme ya. So mụ na-anọ. Ele onye na-echeta ma iwere aka ihe a na-eme ya. Ele sos gị na-anọ. Also mụ na-anọ. Ka ihe mere na ịnọrọ naanị gị ga-ewere aka gị na-emetụ onwe gị n'ahụ ka ihe na-akpatara gị all those things. Iwu onye ọ na-awụ ịnọrọ amụ na-agụ gị mgbe ọbụla ka ọwụ mgbe ọbụla ka ị na-eme ya ka ihe na-akpatara gị such a thing. Sometimes, depends. Sometimes na watch ihe. The thing we na-agụ. But ọbụrụ mbọ mbụ oke ị na-elekarị ụmụ ihe nga na-eme ihe iberibe nga na-arụ ọtụ ị na-ele ya. Yes. Ị nọrọ gị were aka gị na-elegharị nga na-arụ ọtụ akpa ya. Yes, sir. Ka ihe mere iji gawa obodo ị gawara. O nwere people m wee ebe a, family friends. Gịnị ka ị na-arụ na be anyị? M na-ere akwa, m na-arụ na salon. Otu ọ na-awụ ịnọrọ gị na-ele ihe onyonyo ebe a na-arụ ọtụ were aka na-emetụ onwe gị n'ime onwe gị ihe ahụ ị na-eme ya enjoy ka ọ wee na-eme ya as for fun ka ọ nwere ọ na-awụ ịnọrọ nnọọ ya agụwa gị ka ọ wee nwere nwoke ọ ga-awụ ịhụ na social media ga-emewe ya. Ọ na-eme ya enjoy. Ọ na-eme m enjoy. M na like ya mmee ya. Imele nwaanyị na nwaanyị mbụ. Kemgbe ị mewere nwaanyị na nwaanyị, how many years na ka ị na-eme nwaanyị na nwaanyị?
Oh, just 2 times in me wine and wine. We're happy. You know, mere wine and wine. My classmates. And every no mayor. Na beya. Be empire. On your bed, yeah. Oh, Yoruba. Yoruba. Give me 1 year bed. Onye Igbo, Ebonyi State. A bed, Ebonyi. Ohaozara. A bed, Ohaozara. Bishop Amam Kahu, Agabem village. I'm here not talk. I'm not joking here with you. I'm not joking here with you. A full grown adult girl like you, a man who been nage, a same man who can Gabe village. Nagina nagodendo. Adindo. Then in one mind, now go ne Gabe can now, a man can now Gabe village. And even respect can walk a woman feeble. Who don't get a one boy, Piana, who is singing among beast. Nga Goya now, Nga Goya. Obia, I ga village now. I gaga. Oh yeah, we don't phone you up on Magamon Pag, John on your bill. Oh yeah. I didn't show I know online. Call them for call them for call them for a phone. Call them. Okay. I didn't show I did online, Bishop. I did online. Why na Nwanyi Neme? Academia mubua. Mba. Afole ki megidre wine na Nwanyi kwushi ime ya. Oh, just 2 times in me, yeah. That's all. Afole ka kwusirila. Gị na Nwanyi ibe gị mekọ. Afole. I don't understand. I'm not playing with you. You know, don't laugh here. How many years ka megidre wine na Nwanyi gesi ni nazi eme? How many years ka nọrọ lugba? How many years ka nọrọ lugba inazi eme wine na Nwanyi? Afole ka nọrọ la gị na Nwanyi ibe ga na emekọ. No, Rubo 1 year. Rubo 1 year, mba. Or like maybe 3 months, 4 months. Yes. Guess him na kwushile ya. Yes. Eh? Yes, I could some go in the thing. Orube. Enwe Nwanyi gịnị anọ n'obodo ahụ ị nọ megi edetin. Gịnị ya megi ya? Afubem, mba, afubem. Mana ihu ị ga-eme akwa ya. Ngeme. Akwa mana agwa ahụ ị na-eme Nwanyi na Nwanyi akwa mana ọwa arụ n'ala Igbo. Kwe mana ọwa enwe ya na-akpọ arụ nsọ ala. Akwa ma. Okay. Mba, marom. Okay, ma ya na-akpọ nsọ ala n'ala Igbo. Arụ. Ịma na ọwa arụ, ịma na ala Igbo, ịma na ọwa arụ ma ị na-eme Nwanyi na Nwanyi. Mba, marom. Okay. Now, ịma na otu ị nọ now, ịma na ejide gị n'ala Igbo ebe ị na-akpa ụdị agwa ahụ ma ọ n'ala obodo anyị Nigeria sị ịma na ị ga-aga nga. Mba, mam na m ga-aga nga. Okay, maro. Mba. Okay. Otu ị na-eme Nwanyi na Nwanyi ahụ na dịka nwa agbọghọbịa Igbo ewo. Ya bụrụ na ị pụta lụọ di mụọ nwa, gị chọpụta na nwa gị na-eme nwoke na nwoke, na nwa gị na-eme Nwanyi na Nwanyi, ị ga-adị happy. Monday happen made the thing for fun. I did I'm serious. Or just come just me, yeah. Or for fun. Or bro, I him name you.
Or just for fun. In all tag ebe nkịta oke nkịta na oke nkịta na-emekọ mmekọ. Mba afụbem. Okay. In all tag ebe oke ewu ebe nne ewu na nne ewu na emekọ mmekọ. Mba. Ụmụ anụmanụ na mmadụ ele ndị ka egwuregwu. Ụmụ anụmanụ. Good. The one I wear for fun. Ngwagente. What year were you born? 2003. Okay, Ngwagente. Yeah, we hear me no mkpa. Most of the times, no communication with adults, elders. In a that thing all for fun. And it's already looty. Get your phone here, get destroy your home, your marriage. Ya wuru na nwoke ọwụla bịara ugbu a sọchọrọ ịlụ ya alụọ gị due to into it again value nwoke ahụ ị gaghị ama your responsibility as a woman. Then tomorrow o nwere ike ịlọta na ya wụ na enwere ihe ote anyị nọ na-eme ya o nwere ike ma gị ote na ama be nna gị. You don't know the name of your place, you don't know the proper name of your place, then ị gaghị amakwa ihe wụ ntọala be nna gị. Because emara be nna gị ga-ama ntọala be nna gị, then ịpụta echi na alọta be anyị ihe ike mee gị ga-ama na all that thing ị gara contrary to. Enwere ndị ihe ga-eme ha survive, when ndị ihe ga-eme ha ga survive due to the lifestyle they live. They are against their culture, they are against their tradition, they are against their norms. Na ihe m na-ekwu. Yeah. Yes, sir. Ị chọrọ continue na-eme ya ka ị chọrọ ka m mee gị interview ka ị nweta di ka ị chọrọ ịkwụsị ya? No, achọrọ m akwụsịgo m ya sef. Mba, ekwusibi ya because enwere okwu ikwuru kịta isi ịnweta onye gị na ya ga-eme ya kịta na ị ga-eme ya, right? Yes, sir. Yeah? Akwa ihe gwara m na? Ọ ihe ngwa gị. Okay. Enwere ajụjụ m chọrọ ịjụ gị. Mma gị na mpa gị ọma na ị na-eme nwaanyị na nwaanyị? Mba amahọ. Mba amahọ. Okay, ka ihe mee n'ime ha ka ha mara na ị na-eme nwaanyị na nwaanyị ebe ị ma na for fun. Ngwa ha ma like ya. Then why are you doing it? Bishop, I don't addicted to the thing. I'm just something ote na obodo nọ na ka ihe gara obodo a gị ime kịta. Vacation. Ịnọgidere just pụta Nigeria gawa vacation to there. Yeah, ele country nọ? Indonesia. Ke country i based ele your base? My base, Qatar. Before no Qatar, but I from Qatar, I'm Nigeria. From Nigeria, I'm there. You can see ogerele No. Maybe shine shot la open. No. Atrom ke kwụsị ihe a mmege ka kwụsị ya. Okay, sir. It determine kwụsị ya. Yes. It 100% determine kwụsị ya. Yes, sir. Mgbagị ndụ wit ọbara gị na aja ala. Mgbagị ndụ kịta kwe ma ihe wee gba ndụ kwe mana mgbagị ndụ wit ọbara gị na aja ala ime ya ị ga-anwụ. Mgbagị ndụ wit ọbara gị na aja ala mme gị ya. Swearing kimini. Mme gị ya wit ọbara gị na aja ala mme gị ya now ka ekwesị ya ihe ọbụla i chetara na ị gbara ndụ then na ị ga ime ya ga mara that na ị gbala ndụ ime ya ị gakwa anwụ. Mgbagị ndụ. But I did not close now. How will you take my blood? Ị ga-emeli ebe ahụ ị nọ na otu na ọdụ dị ya na mme ya gwa gị otu ị ga-esi mee ya gwa gị ihe ị ga-ekwu na gị wepụta ọbara gị n'aka gị ma ọ na-ahụ gị ime ya na mme gị ya.
Na-atụkwa egwu Bishop. Mme no ya na so that ke kwushi ime nwanyị na nwanyị. M ga-akwụsị Bishop. That one, oh, m ga-akwụsị. Adịrọ m addicted to the thing. Mba. M ga-akwụsị. You were a very good girl. I'm not joking. You were a very nice girl. But Okay. things you may get attached to can make you to lose a lot of good things. And I'm not joking. Onye mmadụ ekpọrọ gị were gị now. The person need commit into a place whereby I commit you will not proceed, you will not continue to all those kind of acts. And you are very sincere. So your sincerity, I really appreciate. And you are an open-minded person. So a situation he not like all the very, very wrong. Okay? You got one why potato name Ghanaian all the wrong. Eh? Okay, sir. Okay. And is a big abomination in Igbo land as a whole. Eh? I'm not joking. It can be a thing of something in Neme, no but also Neme and a flow. But so far the concern is very, very abominable. So far Igbo culture, tradition, norms is concerned. Eh? Okay. Okay, sir. Odege Mma, I'm not joking. Odege Mma. Okay, sir. Odli akagelo. Mecha anya gị. Ụbọchị taa. Kwuo soro m na-ekwu ụbọchị taa. Ụbọchị taa. Mmụọ nke enweghị nwaanyị na ike aka n'ike nwaanyị ibe m. Mmụọ nke enwe aka nwa Bishop, baba m na ama m asụ Igbo ọfụma. Iwe. My sister achọ m ka ekwụsị ihe a. Okay, sir. You were lesbian ka gwa m the real truth. Mba, m na-eme nwoke na. M na-eme nwoke. Abụọ m lesbian. But ị na-emekwe nwaanyị. Yes, na-eme nwaanyị. M na-eme nwaanyị, yes. Ụmụ nwaanyị ole ka ị ṅụrụ lọtọ ha wite ọnụ gị? Ito. Ụmụ nwaanyị ete ṅụrụ lọtọ ha. Ọ gị na-akwụ ha ụgwọ ka ha ma na-akwụ gị ụgwọ? Mba, I just na-eme ya ụgwọ nke ụgwọ. Ha laikiri ya, mụwa laikiri ya, so. Nwoke na nwaanyị ka onye ka ahụ n'anya ya ọ na-aga na inwe anyone. Nwoke. Ike gị ọ na-eshi ushi? Mba. Igide Otele nọ na-ele m anya ebe a. Otele nọ na elu ọdị taa. Ya wụ na eluru di gị chọpụta na di gị na-eme nwoke na nwoke. Obi ọ ga-adị gị mma? Mba. Mma gị na mpa gị ọ dị ndụ? Adị ndụ. Ụmụnne gị ọ dị ole? I dị 6. I dị 5. 4 girls, 1 boy.
N'ime ụmụnne gị ọ naanị gị na-eme nwaanyị na nwaanyị ka nwere onye ọzọ na-emekwa nwoke na nwoke ma ọ nwaanyị na nwaanyị? Anaghị agwa m. At what age ka ị hapụrụ nne na nna gị gị ji gaa naanị gị ebiri? Aburo naanị m be with someone, I think at the age of 12, 13. Enwere ọrịa nọ gị n'ime ị na-eke? Mba. Ị ji aṅụ amụ nwoke? Once ka m mee ya, m like ya gị, m ga-eme ya. Akwa mana ihe m na-eme ebe a ga-aba na soshal midia niile, m gaa n'iru. Gaa n'iru, Bishop. Ị nọọla ụtọ a ga-agba akwụla mbụ? Mba. Ị werela ọtọ gị gbara ụmụ nwoke ọtọ na WhatsApp mbụ? Mba. Anaghị m eme that thing. Enwere society nọ na ya? Society? Mba. Atawa gị ụmụ nwoke ole tarala gị? Igbo. Adịla nwoke abụọ taa gị mbụ? Mba. Atawa gị ego enyela odi mkpu ị na-eti? M na-eti mkpu normally, like normal mkpu, m naghị eti mkpu like that. Genotype gị? AS. Blood group gị? O positive. Kpọọ phone number gị. Okay, 081 3287 4890.